Ndị Enuani daalụnị. Chukwu ya gọzie unu ka unu si eso anyị na ụlọ anyị bụ Enuani Cultural Forum. Unu ahụ ga na egwu akwụshiwe na-abụ ije enwerighị afa ya bụ ọlụ enwerighị ishu ga-adị ka anyị nebanye anya. Anya jekọrọ enebanye anya tata bụ nyewa akpọ singular and plural n'oyibo. Nye ndị ọ bụ na ọgba ofu na-enye ndị ọ bụ na ọbụba na ka anyị si akpọ n'asụsụ Enuani. N'Enuani nye bụla ofu akpọ ofu nye onye ọ bụrụ ji akpọ mba ji, ọ bụrụ nke nwe ọnụọgwụ agwọ n'ọdị akpọ n'ọdị afa, ọ bụrụ nye bụ bas n'ọdị n'igwe. Lochekwa na nye anyị nebanye anya bụ nye ndị akpọ afa wakpọ mkpọ afa nke oyibo akpọ noun ka anyị nebanye anya. Nye ndị mkpọ afa dịka nwunye ya bụ ofu, mana waba ụba akpọ inyeme. Ọ bụrụ ofu onye ofu okenye akpọ okenye, ụfọdụ akpọkwa okenye. Aba ụba ọ bụrụ ike ka ọ bụ ikenye, ohene ka ọ bụ oshene. Aba ụba ya kpọwe ishene ka ọ bụ ihene. Ọ bụrụ ofu okpo akpọ okposho ka ọ bụ okpoho, mana waba ụba ya kpọwe ikposho ka ọ bụ ikpoho. Unu ahụ geke mkpụrụ okwu mkpụrụ edemede Igbo nke n'Igbo o si awọrị I, o eme I bụ a ga-akpọ nye ọ bụ n'ọdịnigwe. Ejimaka na isiokwu ka anyị nebanye anya tata n'ọsọtụnụ. Biko ni aka unu ga-enye mbụ nye onyinyo nke na-amepụcha maka mbido ka a na ọnwụ ihe dị n'ime aka zipụ na ka ụmụ ụnụ na ahụ a unu na-ekirizikwa ụnụ akpọcha ụmụ ụnụ kwatụ ya ọnụ n'ime onwenye ndị nlụzọ ndị kpọ n'afa ihe n'ime aka jee na ebe nya a na-ekwukọ oyibo akpọ comment section jee tụ ya ọnụ ka nwee ahụ ka nye inwe ekwu gbasara isiokwu nke tata. Chukwu ya gozie ọnụ na ọ ka a ga-esi na ememe ụnụ ahụ ga na ya bụ ọlụ enwerighị ishu. Igwe bụ ike nnụnụ, ụnụ bụ ike anyị n'ụlọ anyị bụ Enuani Cultural Forum. Chukwu ya gozie ụmụ Enuani niile. Daalụnị ụmụnne m ndị Enuani. Chukwu ya gozie ụnụ ka unu si eso anyị n'ụlọ anyị bụ Enuani Cultural Forum. Ụnụ ahụga nye onyinyo nke a meme ikpeazụ ka ọsọ ọ dị wuzu na ọ dị ka ite azana ji ewu akwụ, mana wụ ndụmọdụ ndị mmadụ yem asụwa nke ọ bụ na Enuani Cultural Forum ka ememe mme na-atụgwazụkwa onu ndị Enuani ọzọ. Ọ bụ na asụsụ ụbụrụ ka m gara na-asụ ya bụ sikịta njeme asụwa na ogori suo Enuani ọsụ oyibo maka na ogori dị ọlụ. Abụ na eme ogori mana ma agba mbọ hụ na ntụghe ụfọdụ asụsụ ndị Enuani atụghezikwa m ụbụrụ ka a ga-eji wee gbaa anya mana na-atụgwa asụsụ ndị Enuani ọzọ. Ya bụ ịnụbe masụ ọgwashi ka ọ bụ masụ onu ndị ụmụnne anyị bụ ụmụ eze Chime, ka ọ bụ masụ ahaba, ka ọ bụ masụ asụsụ ndị ọkpanam, ka ọ bụ ndị osimiri ndị ọzọ, ka ọ bụ ndị Nsụkwa. Ịnụbe masụ asụsụ dị bụ n'ụbụrụ ya ewuchene ma ka afọ na ibe wee were dọ. Daalụnị. Ihe a jeka enebanye anya tata bụ ihe ndị mkpụ afa ndị dị ofu mkpụrụ. Nke a nebanyekwa anya mbụ bụ mkpụ afa ndị dị n'ofu ya na ndị dị n'igwe. Ihe ọzọ a ga-enebanyekwa anya tata bụ nnọchi afa dịsị iche iche n'asụsụ Enuani. Nnọchi afa dị iche iche. Ofu mkpụrụ mkpụ afa dị n'ụba. Ofu mkpụrụ mkpụ afa bụ nwa, ọ dị n'ụba ọ bụla ụmụ. Ya bụ isi nwa m maka na ofu udo, mana ị ga-ekwu ọ karịa ofu ị ga-ekwuzi asị ụmụ m. Ọ bụzi na nwa o mezie ụmụ, nwa m, ụmụ m. Nke kpọnabị bụ okoro, ya bụ ụmụnne anyị ndị nọ osimiri ndị Enuani akpọ okoro. Anwa bụ ndị Enuani nọ n'ụbụrụ na nyocha akpọ okolo. Ọ dị n'Igbo ọ bụrụ ikoro ka ọ bụ ikolo. Ofu mkpụrụ mkpụ afọ ụwa bụ okorobịa ka ọ bụ okolobịa. Ị ga-akpọ ya akpọ
ma ọ dị n'Igbo ya kpọọ ikorobịa ka ọ bụ ikolobịa. Ofu mkpụrụ mkpụ afọ ọzọkwa bụ ọgọ. Ị ga-akpọ ha ọzọ ma ọ dị n'Igwe ya akpọzi ha ndị Igọ. Asụkwa na elone nnọọ ka oke eji jee ebe ọgụ aje rie nri. Ọgọ bụ dudu adụwa akpasị akpasị. Onye nke bụ ọnụ ndị ụmụnne anyị nọ n'osimiri. Onye ndị Enuani tụmadị ndị ụbụlụ akpụa oye, ụbụlụ sịsọ akpụa ọ bụ bee. Mmadụ bụ ike sị eedọ, beedọ, oyedọ, onyedọ. Ka ọ bụ ọgwashiba anyị asị ka onye ọ bụ ka onye na-ekwuda okwue. Ọ dị n'Igwe akpụa ndị. Mmadụ bụ ike sị one ndị dọ onye bịabeni. Ndị bịabeni ya bụ na ọ karịgazi ofu onye. Onye bịabe ka ndị bịabe ya bụ ọ dị n'Igwe. Baa ka esi na ọ bịabeni, baa ka esi na ọ bịabeni. Ị ga-ekwuzi asị one ndị ka esi na-abịawabeni. Ya bụ ka ndị si na wa bịabe ma ọ bụrụ onue ndị ọgwashi. Ofu mkpụrụ mkpụ afọ ọzọ bụ mme. Ụbụrụ akpọ mme. Ndị ọzọ akpọkwa ndị bụ osimiri ka ọ bụ ọgwashi akpọ mmụ. Ọ dị n'Igwe akpọ anyị. Ụbụrụ akpọ anyị ka ọ bụ anyị ka ọ bụ kaje. Ụbụrụ asị kaje. Osimiri na ọgwashi asị ka anyị jee fụkara awa. Ofu mkpụrụ mkpụ afa bụ iyo. Ụbụrụ akpọ iyo ka ọ bụ yo. Ụmụnne anyị bụ ndị osimiri akpọ ngị nwa ka nna agwa, ngị ka nna agwa. Ya bụ ndị osimiri tụmadị ahaba. Ya bụ ahaba ujom. Ọ dị n'Igwe akpọ ya masịzi bịa iyo. Ị ga-asịzi bịanị dịka etu esi mmadụ bịa. Ike ị ga-ejisizi ọbịa iyo ya bụ ofu onye ya sị ya bịanị. Ndị osimiri akpọ bịanụ. Ọgwashi akpọzụkwa bịanụ. Ị ga-asị bụ kim o ji bụ na osimiri na ọgwashi akpọ ofu nye. Ụfọdụ obodo ndị dị n'osimiri na ụfọdụ obodo ndị dị n'ọgwashi bụ ndị ọ bụ na esiweri bịa. Adịwezome n'Igbo kwa bụ ka anwa sizikwo bụ adịwezome onuwe na onue ndị bụ esi bịa derere n'ofu. Hapụ ya bụ ofu mkpụrụ mkpụ afa. Hapụ, rapụ, shapụ, shapụ a. Okwu anyị chiri nebara anya bụ anị. Ị na-ekwu ya bụ na onye ya agwa bụ ofu onye. Ị ga-awọcha anya m ekwu bụ akwụkwọ ebe ọ dị n'Igwe. Hapụ, rapụ, shapụ a. Sịsọ bụlụ bụ ndị ekwu shapụ a. Mmadụ sị shapụ m ka ọ bụ shapụ m. Shapụ m ya mana ya n'Igbo onye ọbụla. Mana ọ sị hapụ m, hapụ ka, rapụ a. Hapụ bụ ọgwashi, rapụ bụ osimiri. Daalụnị. Ejimaka na isiokwu nke anyị na-ebanye anya tata na ọsọtụnụ ka o si sọtụtụkwa mmenwa. Ejima oge na-ekene ndị tụrụ ọnụ n'isiokwu nke anyị mekwucha mbụ. Ndị ihe dị ndụmọdụ nye ndị nlụzọ ụfọdụ n'ime nwe ka mgbabeni. Nwụna ya dị dịka nke m nwaka ya bụ ụdị ntụgharị linguistic expert ka ọ bụ. Nwụna ya dị dịka Chukwudị Okolie Ụgbọaja Oyise linguistic expert. Ya bụ onye edu n'ime edezi akwụkwọ ndị nde na-ewepụ ihe ndị dede si na mma n'ime maka na agwụnị m linguistics ya bụ ihe gbasara n'asụsụ mana ya ka ya bụ onye kwu duni ngwa na Chukwu ga-agọzie ya bụ onye n'ime aka. Ịchọkwa ka onye nye aka dezie ihe ọbụla ide gbasara n'asụsụ ọ ga-enwe ike enye aka. Ejizikwa m oge na-ekene ofu onye tụrụ ọnụ wakpọ Samuel Anukwu na ndị niile imirikiti ndị niile tụrụ ọnụ n'isiokwu nke anyị mepụchaghị emepụcha. Chukwu ya gọzie ọnụ. Daalụnị. Ihe niile ma aka kwuru si ihe n'ime mbụ n'izizi mensi ewu aka nkwụ ma onye efie kpọkọme na ụmụ ụnụ tụmadụ ụnụ bụ ndị ọbụla ụnụ nọ obodo oyibo ka ụmụ ụnụ tụrụ ọnụ n'isiokwu ndị na-eme emepụcha.
nye ndị wadide wọshani unu akọwa anịwe ka afọ na ibe were asụsụ a ya mana ya bụ ọkwa amanyụ na-asụkwa anyị o maka na ejiwe waya nwata n'aka ada jiwe waya nwata n'aka ada asụ ọkwụ daalụ na Chukwu ya gọzie anyị abịakwa ọzọ baa emedome ọkpọcha ya ụkwụ baa medome mbụ kpọcha ya ụkwụ ka a si ga-ebido ọnwa unu lochile nke akwụ mbụ bụ mkpụ afa ndị nwe ọnụọgwụ tata a ga-enebanye anya na mkpụ afa ndị ọ bụ na enwenewe ọnụọgwụ ihe ndị ọ bụ na ọfụfụ egwunewe ọnụ na anụ kwesị akpọwe n'enu anyị ihe dị dịka nnụnụ ụnụ ga-asị na ọfụnụfụ egwu nnụnụ mana ọ bụ na-echiwe na-efefe ya ma agwụmewa ofu na ofu ihe ị ga-ekwu bụ na ịhụ igwe nnụnụ ọ bụ na ịhụ ndị mmadụ ọ bụ na enwere igwe ya mana ka ị ga-esigbo ya sị na ịhụ igwe mmadụ ihe dịka aja ọfụfụ egwume ọnụ na ebonyiche ya agwụma na ofu na ofu ya bụ ihe ị ga-ekwuzi bụ na ịhụ dịka akpa aja ka ọ bụ ofu mbụ aka aja ihe dịka mmiri ya ma nwee ike gwụma ọnụ ya bụ ihe ị ga-ekwu bụ dịka na ịhụ ide mmiri osimiri ka ọ bụ ofu uko mmiri ihe dịka osikapa adụ agwụ ọnụ ihe ị ga-ekwuzi bụ na bụ mkpọ osikapa uko osikapa ndị ka ndị ọgwashi akpọ uko osikapa ka ọ bụ akpa osikapa abụzina n'iweti ọnụ kịta ọ bụzina nwanne na ị ga-eri ọsọgada abụla ọlụkpọ ọbịa ọ bụzina nwanne na ị ga-eri bụ osikapa kịta na ihe dịka nnu adụ agwụ ọnụ ọbụchazi asị ofu mbụ aka nnu ka ọ bụ nlela ngaji nnu ya bụ ọ bụ na ka agwa mmadụ na ọ ga-etinye n'ofe ihe dịka iwe ya bụ ihe ndị dịka ilolo mmadụ ebu n'obi adụ agwụ ọnụ enwezi iwe chinne ya sị na ọ bụ ọnụma ka ọ bụ oke iwe ihe dịka ikuku ụmụnne anyị na osimiri ka ọ bụ ọgwụ asụwa akpụa ikuku chienne ya akpụa oke ikuku ka ọ bụ ya akpụa ebi ihe dịka ịhụnanya ụfọdụ akpọkwa ka nsikwu ịfụnanya ndị ọbụla akpụa ọsị ịhụnanya chienne ị ga-enwe ike si n'onye ọnwụ nnukwu ịhụnanya ka ọ bụ nnukwu ịfụnanya ka ọ bụ elegede ịhụnanya onye ọnwụ be mmadụ nọ mana ọsị bụghịrị ọsị dị dịka ịhụnanya ome nke nsụwa n'oyibo dịka fondness likeness ka ọsị bụ mana nwa niile bụ ịhụnanya ọ na-ahụga na ihe ndị dị dịka mkpụ afa dị nwu n'ọnụọgwụ ụnwụ ka esi agbanwe ochinne onwe ndị mmadụ na-emirikiti n'ime wee lochineme ya bụ ihe ị ga-emeri mbụ jee n'ebe ọnya anyị na-akpa nkata wakpọ kọment seshọn jee locheni m ndị nlozọbọ ya na ndị ọ bụ n'ilo na-akpọfie gwa nke nka si kwue Chukwu ya gọzie ọnụ kwunu si ekepụ nye nke a meme mbụ ama nwe ike gbaa mmadụ na-ekiri ihe na mkpụ afa dị nwu n'ọnụọgwụ bụ ndị kiri ihe na ego dịkwa nye ndị ọ bụ na enwere ọnụọgwụ unu ga-ele onye ego nwe ọnụọgwụ mana ego enwe n'ọnụọgwụ na ọ bụ na ị ga-eji eme nye ka ọ na-enwe ọnụọgwụ daalụnị Chukwu ya gọzie ọnụ kwunu si eso anyị n'Enuani Cultural Forum kpọkọme na ụmụ ụnụ ka a niile were nọ na ya bụ nọ kọyala ajụkwa ya oyi kọyala ajụgbukwa ya n'oyi ka ya bụ nọ na ịkpọ ọkwụ